Ụmụnne m ekenekwa m unu. Asị m ka anyị nene ihe Chineke ji wee chọọ ụwa a mma n'ụzọ dị iche iche, dịka osisi a na-egosi unu n'ihe onyonyo. Amaara m na ọtụtụ ji ewe mere nri, mana asị ha gosi osisi a ma ọ bụ na ogbe nke ha zụta n'ahịa, ha agaghị ama ihe ọ bụ. Osisi a ka a na-akpọ ụtazị. Ọ bụkwaghị ụzụza ụtazị. Ụtazị bụ osisi na-enu inu, mana enwere ike iri ya ma ọ bụgodị na-esi ya esi. Eji ya agwọ abacha, eji ya agwọ ji dịka ji porridge, ejikwa eri ọtụtụ ihe ọbụla masịrị gị ị nwere ike iji ya wee rie ya. Kezi ka ndị nna nna anyị ha ji wee mara ihe a, ya bụ ajụjụ nna ajụ. Ọ na ọ bụghị ịhụnanya Chineke n'ebe ndị mmadụ nọ mere na Chineke gosiri anyị ndị nna nna anyị ha osisi a si anyị were ya mere nri? Gị onye nwere obere ihe dịka azụ ụlọ n'ụlọ gị, ị mara na ị nwere ike itinye osisi a n'akụkụ ụlọ gị na-eri ya n'oge ọ ka dị pokopoko, oge ihe Chukwu ji wee chọọ ya mma ka dị n'ahụ ya, karịa ịdị na-eje azụrụ ndị chanwụrụ achanwụ dị n'ahịa. Tunekenie, aga m enyekwa gị osisi ọzọ oge ọzọ m ga-abịakwa. Lelee ihe a, hụrụ na Chineke hụrụ gị n'anya dịka onye Igbo. Chetakwa aha ya ọzọ, ụtazị. Ụfọdụ na-akpọ ya ụtazị. Imepee ya, mmiri ya na-acha ọcha. Ifugo, mmiri ya na-acha ọcha. Ọhịa ka eji mara ụtazị. Ọ dị ilu, mana ezigbo ihe ọ na-abịa ericha ahụ gị a na-asọ gị sọsọ obi ụtọ n'ihi na i nyere ya ihe ọ na-achọ.